Ndị Igbo, ekene m unu. Mma mma nụ, mma mma nụ. O nwere video m mee, video ikpeazụ m ebe m nọ na-akọwa maka English translation of Ụkamaka. So nwee chọpụta na ụfọdụ n'ime anyị mara kemgbe the proper English translation of Ụkamaka. Nwee chọpụtakwa na ụfọdụ n'ime anyị amarọ. It was on me doing that video and it was on them seeing that video they were able to understand, "Oh, this is what Ụkamaka actually means." So nwee sị na m ga-eme gịnị? Na m ga-edepụta 10 Igbo names, mee an English translation of them to the best of my knowledge. So gee ntị, wọcha ntị gị ọfụma. Onwe nke m kwuru ị like ụrụ, ị bịa na comment section, ide ife ọ dị ka ya bụ the correct English translation. So nke izizi m nwere ebe a bụ gịnị? Ka o si sọ Chukwu. Ka o si sọ Chukwu wee bụrụ gịnị? As it pleases God. As it pleases God. Nke ịbụọ wee bụrụ gịnị? Chisom maọbụ Chukwu som. Nke pụtara gịnị? God is with me or God follows me everywhere. Nke ịtọ wee bụrụ gịnị? Ngọzi Chukwu maọbụ ngọzi. Nke meanụrụ gịnị? Blessing or the blessings of God. Nke ịnọ wee bụrụ gịnị? Chizaram. Nke ichikwu ya n'isi, kpọọ ya gịnị? Chi zara m ekpere. Nke pụtara gịnị? God answered me or God answered my prayers. Nke ise wee bụrụ Chizitere. Chizitere meanụrụ God sent. God sent. Nke isii wee bụrụ Chikwere. Chikwere meaning gịnị? God agreed or God consented. Nke asaa wee bụrụ gịnị? Ugonna. Ugonna bụ gịnị? Pride of God or father's pride. Nke asatọ wee bụrụ gịnị? Chimereze. Chimereze pụtara gịnị? God makes a king or God crowns a king. Nke iteghete m nwere ebe a wee bụrụ gịnị? Ọlụ ebube Chukwu. Ọlụ ebube Chukwu wee bụrụ gịnị? The miracle work of God or the miraculous work of God. Nke iri wee bụrụ gịnị? Chinụalụmọgụ, nke anyị ma ọfụma with onye odeakwụkwọ afọ ya bụ Chinua Achebe. Chinụalụmọgụ pụtara gịnị? My God, my God fight for me, or ị nwere ike kwuo "God fight my fight." So ya ọ wee bụrụ ya. Ọ bụrụ na o nwere nke m kwuru na-adịrọ gị mma, ọ dị gị ka ị ma the best English translation to it, gwa anyị na comment section. Ngwa, ka ọ dị.